Ụtụtụ ọma ụmụ ọdịnala Igbo, ekene m unu. A sị nka chita abụ eke ketara nwoke ihe ọma ketara nwaanyị ihe ọma, ka anyị pụta ihe ka anyị dee ude, ka anyị jere obodo nara obodo. A sị na anyị ga-adị ike echi na echi adị agwụ agwụ, ihe ọma ya mere nwoke mere nwaanyị ise. Abụkwa m onye nke gị Ugochi tubelu n'Oraifite, nwa Adama, anyị na-agbụ arụ n'Oraifite. Ihe mbịa ka nkọwa n'ụbọchị taa bụ ihe gbasara ihe a na-akpọ Akaliogheri. Gịnị bụkwa Akaliogheri? Akaliogheri bụ ihe dịbu adị gboo n'ọdịnala Igbo. Ndị ụka ọbịa na-agbụ ya, ndị si ka emeji wee ịkọwa ya. Ndị ụka ọbịa na-agbụ ya ka a na-akasị demon, ndị ajọ mmụọ, na ajọ mmụọ ihe a na-akpụ ya. So mana ya ji wee kwutebe ya bụ na o nwere ihe ọbụla a na-ekwu ụka ọbịa na-akụzi na adịburo ndị be anyị amaburo, maka na ndị be anyị maara Chukwu bifo ha abịa. Ya kọwabụ ụbọchị m kọwara gbasara aha anyị na-aza, wee kwuo na omenala Igbo na anyị maara Chukwu bifo ha abịa. Aha ndị Igbo anyị na-azabụ Chukwu, Chukwu na-edu, Ifeanyị Chukwu, Chinwendụ, Ifeọma Chukwu, gosi na anyị marụburu Chukwu bifo ha abịa. Ọ bụrụ ha na-elebe anyị egwu. So onye Igbo ikwetara na nke ha na o nwere obere ka nke anyị wee dị spirit, ọ bụrụ eziokwu. The only thing dị na ya bụ na ọ bụrụ na ndị Igbo colonizere ndị ọzọ, anyị esolesi ha egwu. Mana ọgwa na ndị be anyị na-eri ndị be anyị eri. If not, n'ọkwa ofu Britain na colonizere anyị, colonizere ụfọdụ mba n'Asia, example India. Mana Indian people, Indians did not allow them to touch their belief and their culture. They retain it. But I want Africa, I eriri. I swallow everything. Today, and me I chat with one of my friends in UK. I said no boss ya jere unu ka ruo ebe ahụ ihe onwe emebere ya. Mgbe ya pụtazi ụfọdụ ndị friends ya ụkwa ndị obodo ahụ wee na-asị ya nwoke, hope all is well. Because they are ebe ahụ find out na ndị nyere nọ n'ụlọ ụka bụ ndị pensioners, retirees. Ndị youth nwere ozi ihe jikọrọ maka ha ma na oriri ka eriri ndị Afrịka. Mana anyị bụ ndị Afrịka gịnị na-eme? Anyị ka buru isi anyị etinye ebe ahụ. But I thank God na our youths are waking up. So ihe na-ekwu bụ na ihe niile anwa dịbụ ọdịnala Igbo ma mgbake ya. Akaliogheri bụ ụmụ mmụọ dị iche iche, ụmụ mmụọ dị iche iche ndị bịara ụfọdụ owu ndị biri ndụ n'ụwa ma ha ebitere ọnụ ha, ụfọdụ ndị lụrụ nwunye mana ha rụtara ọnụ ha, ụfọdụ ndị zụrụ ahịa ma ha zụtara ọnụ ha, ụfọdụ ndị gbara mbọ nke a ma ọ gbaa mbọ nke ọzọ mana onwere nke ha dịrọ successful. So therefore ha niile nọrụzie na ha achọzi ndị ọdị ka ọ dị ha, onye ha ga-amasị oke ebe ọ na ma succeed, nobody will succeed. So ụmụ ihe a na-ebutere ndị mmadụ akpa aghasa. Agbacha mbọ ka elefant erie ka ọkụkọ, agagido n'iru agaba n'azụ. Ụfọdụ ya asị nkwara ụfọdụ ezinụlọ iyi ya wee jee onwe onye kụtara isi ihe ọ na-eme, ma nwoke dị n'ime ya ma nwaanyị dị n'ime ya. Ụmụ ihe niile abụ ihe ndị Akaliogheri na-ebute. So o nwere Akaliogheri si na so many things wee na-apụta. O nwere Akaliogheri nwere ike ịwụ because na and ihe niile ahụ because na ihe haziri ihe kwesịrị ịgazi. Then ndị Akaliogheri anwa agazie n'ihu na-ebutere gị nsogbu dị iche iche. Isi na nke a pụta ịbanye na nke a, isi na nke a pụta ịbanye na nke a, ka ha mee ka sure na o nwere ego dị n'aka. Ọ ihe ha na-alụ. So ihe dị na ya bụ ịmata onwe gị, nwee ike wee kee ndị Akaliogheri. Ha na-alụ ya alụ. Ibezina esizina na nsogbu gị akarịa. Ana m achọ ịgwa gị nwanne, ebezina na nsogbu gị nwere solution. Ọ bụrụ na na-ejelu na-azụ ahịa, ịzụcha ahịa ị na-achọ ego achọ. Ị na-azụ ahịa mana every year obi is a boy. Ị na-alụ ọlụ mana obi is a boy.
ma ọ na ị na-alụ ọrụ asị na onwe ndị a na-achụ n'ọrụ afa ga-adị ya. Inweta ọrụ enweta ị maala asị n'ebe ị na-arụ ọrụ onwe ha na ndị izi a na-achụ isone ya. Nwoke a na-akpọ gị asị, nwaanyị a na-akpọ gị asị, ndị mmadụ nọkọta nnọọ a na-akpọ gị asị for no just cause. Remember, ndị Akaliogheri a na-ekwu na-ewetara mmadụ ụchụ. Ha na-ewetara mmadụ ụchụ maka na those spirits wụ Akaliogheri a, ha gbaa ụchụ ha ga na-ewetara gị nsogbu, ihe mkpọbi ụkwụ dị iche iche. Mmadụ kwee gị nkwa ọ ya eme, mmadụ fụghị ọnọkọta onye a anọkọta ọ kpọghị asị na nkịtị na-abụ. Ihe ọ bụla ị na-eme itinye aka na nke a kwe nga ebe ndị ọzọ si wee gaa itinye aka ka ị gaa ebe anwa ụzọ akpọchie. Onwe ndị gị na ha ji eme biznes, ndị ọzọ gafechaa ime ka ị gaa enwude gị. Ụmụ mmụọ dị iche dị etu ndị Akaliogheri a na-ebikasị mmadụ aka, na-ebikasị biznes gị aka, na-ebikasị ọrụ ị na-arụ aka, na-eme ka ihe asị na-abịara gị n'ụzọ gị, na-eme ka ụzọ gị gbochie agbochie, na-eme ka ịgbagodo mbọ dịka nwere ihe ị na-agbata na mbọ. Ụfọdụ ezinụlọ, ụfọdụ ije enyi ya, ụmụ nwoke aghasara, ụmụ nwaanyị aghasara. Ịgba nkịtị na ihe eme ihe n'ụzọ gị ọgụ nwa lụzuru. Ụmụ mmụọ anwa Akaliogheri anwa ihe ọrụ ha awụ ka ha mee ka sure na succeed. That is their primary intention. Will you then allow them to succeed by ekrepụ ihe ị na-eme? Ị nwere ike ị na-azụ ahịa mana ahịa ga-adị agazi maka na ime ọ dị needful. Otu oche ka gị na chi gị kwụrụ, gị na chi gị kwụrụ, ị na-emedoro chi gị, na-echi gị ihe. Ị marụ ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị, na-emedoro ihe, na-emedoro ana be nna gị ihe, na-achụ àjà. Ụmụ mmụọ niile a na chi gị a ibekuru ndị gị na ha kwụ ga-enye aka na one of ndị Akaliogheri, na-enye aka na-echekwa ha, na-echekwa gị ka ha wee dị sure na ihe mere gị. Ị na-agbazi mbọ na-apịachi ihe dị n'ụzọ gị, na-eme ihe ị kwesịrị ime ka ndị Akaliogheri ghara ị na-enye nsogbu. Maka na Akaliogheri na-aghasara mmadụ ihe mana onye a maka onye a mara aka nne na aka ekpe.